Ee, Igbo na-asị nwata bulie nna ya elu, ngwongwo na ngwongwo ayọchie ya anya. Ị nwere ike ịkọwara ihe ilu a pụtara, maka na ụfọdụ ndị anyị ama ya? Ị nwere ike ịgwa ihe ọ pụtara? Ee, ee, inu a na-atọkwanụ amụ, maka na inu a bụ ezigbo inu. Ọ bụ inu okenye na-atụrụ ụmụazị, maka ihe inu a na-akọwa bụ na nwata a na-ebu nna ya ụzọ amụta diọkpara. Ana inu a na-akọwa na ihe nwata okenye nọdụ ana wee fụ nwata lie n'osisi na ọma mfe n'ọnya bụ ihe inu a na-apụta, bụ na okenye nwata ga-agba mbọ na-ege okenye ọnụ n'okwu, maka na okenye enwe ike inye ndụmọdụ ga-eme ịgaghị ụzọ. So ya bụ ihe gbasara inu ahụ, maka na n'Igbo na-asịkwa na ọ bụghị inu ọbụla ka a na-atụrụ nwata dịrị kọwarịa ọ ka sị na atụrụ nwata inu kọwarịa ego inu nne na n'iyi, mana inu nke ọ nkọwa ya ka nkọwasịrị ihe.